Ekumekuika amechachira ọkwango mozi amụrụ mmanwụ egwu a na-atụrụ ahụ obulu ụzọ ọ dị ya nwanne m ọ dị ya live obe echebughị anyị na mmanya ọ dị ya nke a ga-adị wee bịa nụ ka ya na ụmụ anam nọ ya na Ghana ije ma gbara ya ali elu alụsị egwu anam oje mgbe nwelo anya ọla ndị ike egwu na-ekwulu ndị malefa na-alụ ọla ndị ike egwu na-ekwulu ndị malefa na-alụ ndị Ghana ka egwu na-ekwuliba ndị malefa na-alụ ọla ndị ka anyị na-apịawule ndị malefa na-alụ Ghana ka anyị na-alụ obili ndị malefa na-alụ ụmụnne m ụmụnna m n'ogwu ụmụnna m na Ghana ndị malefa na-alụ ụmụnna m odogwu ụmụnna m odogwu ndị na-alụ Ghana bili n'ezie n'ụlọ dị mma ụmụnna m odogwu ndị njem ọnụnụ ndị njem ọnụ ndị malefa na-alụ tugozie bụ nnụnụ ya tugozie nnụnụ na-ekwu ụmụnna m odogwu amechecheke egwu aka mbụ bịale kaịcha n'ọlịa n'ọdịgo mụna mọdọgwu chukwu bi n'igwe na-agọzie unu n'ọdịrị mma egwe ọla na-eke egwu na-egbulu ndị malefa na-alụ ndị malefa na-alụ ndị malefa na-alụ Ghana ka na-ebute ikike ndị malefa na-alụ ndị malefa na-alụ ndị malefa na-alụ kaja kenenu onye ji amamụ nye bụ onye isi ebuche ma na odogwu chukwu gozie gị obugo odogwe nwanne lonu nnọọ obugo nwanne obugo n'ịnọ ọgwa mma obugo odogwu nwanne lonu odogwu gbamụọbụ agụ obugo ebroda chukwu gozie gị n'odogwu ego obugo n'ịmalụ mee onogwu ego obugo nwanne m manelo n'odogwu obugo ego nu ụmụ Igbo bụ anyị obugo n'ịnọgwa mma obugo nwanne m manelo n'odogwu ebuche mani obugo nwanne m ọjele mmanya chi ọzọ odogwu obugo nwanne m obugo odogwu ebuche mani obugo ego ụmụ Igbo bụ anyị ọchịle mmanya chi ọzọ ọchịrị mmanya chi ọzọ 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 rụna n'ọdịgo mma egwe Cyril odogwu Cyril nwanne m Cyril ọkọngwọ gbagwọ nwanne m ọrụ maka isi eje Cyril nwanne m nwoke ọgwọnụ chukwu gozie gị Cyril nwanne m brọda chukwu gozie gị ịnụlị ya odogwu Cyril ọkọngwọ odogwu Cyril nwanne m chukwu gozie gị Cyril nwanne m chukwu gozie gị ị na-azụ ahịa ego ịnụlị ya ị na-azụ ahịa ego odogwu ego
aka ị na-alụ obili odogo nwanne brọda na-enọkwa ma egwe ajegwana ekele sirili ọkọgwọ eke money exchange odogwu ego anya ọla na ike ego na-ekwuru ndị malefa na-alụ na Ghana ka anyị na-agụzili ndị malefa na-alụ ndị Ghana ka anyị na-ekwu ndị malefa na-alụ na bamaleva na-alụ ndị malefa na-alụ na koja adịlịba mma ndị malefa na-alụ azụkodogwu azụka ikechu na-ekwe nwanalụ Ghana bili o ji tene mọgọ nwanne m odogwu ego azụka nwanne m odogwu ego azụkodogwu ikechu nwanne m chukwu gozie gị azụka nwanne m azụka n'ịmalụ azụka nwanne m azụka ikechu na-ekwe ugwu ibu bure masta azụka nwanne m chukwu gozie gị azụka nwanne m odogwu edozigo ọbịala edozi ibe papa nwoke na-ekwu kwasị mpa mụlịa na-ahụ ezi papa ngị nwe m nwalụ ụlọ odogwu ngị nwe m nwalụ ụlọ papa biko bilie n'ibe gị egwe azụka na ịmalụ mee odogwu ego ndị agba azụka ego onye azụka ego onye azụka ego odogwu ndị agba azụka ego azụka ndị agba azụka ego odogwu brọda nọ n'ego ma Anandi odogwu Anandi nwanne m chukwu gozie gị ibu Billy man Nnamdi nwanne m odogwu na-abụ n'ofu nwanuli Anambra steeti azụka ike chukwu ọsị ka ike na-ego alo onye ka odogwu nwata atụwale onye ka nwanne m nwata atụwale onye ka na-ene ọgwa mma ka ndị kene onye ka nwanne m odogwu nwata atụke na-asa odogwu ego ịbụ onye mmemme odogwu nwanne m onye ka odogwu ego odogwu nwanne m onye ka nwanne m egwe azụkasị ka ikene gị ịnụlị ya odogwu chukwu gozie gị azụka ego ọla na-eke ego na-ekwulu ndị malefa na-alụ ọla na-eke ego na-ekwulu ndị malefa na-alụ ndị ahụ ka egwu na-ekwulu na ndị malefa na-alụ ndị Ghana ka anyị na-agụla egwu ndị malefa na-alụ nna m ka anyị na-agụla egwu ndị malefa na-alụ Ghana ka ba na-eli ndị malefa na-alụ omeli odogwu omeli wesi nọ wedezu n'odogwu omeli ka nwanle chukwu gozie gị omeli ka nwanne m wedezu n'odogwu edezu n'ọchị bana muli odogwu n'ọnịgo ma egwe meli odogwu omeli wesi odogwu chukwu gozie gị omeli nwanle m nwata nwacha aka odogwu omelike onye mmụọ nwadazu n'odogwu ike na-aga na nnọọ omelike nwanle m nwata gwacha aka odogwu ego omeli odogwu lalọdụ nwanne m alọdụ ka ebu abụ omelike nwanle m alọdụ ka na-asa na delta nwajele dozie ibebe na vileji omelike nwanne m ndogwu olozi egwu na-enụgo ụlọ gbabe ya nụ omeli nwanne m ihe ọ na-agwa pamụlịa n'ahụ odogwu ezi papa m papa omeli odogwu ya na mụrụ m nwa ya ezi onye mụlịa
gị nwe m nwelụ ụlọ ezi papa o biko bili n'obi gị ọ dịrị gị na mma omele nwata kwacha odogwu ego tonia nwata kwacha o nwata kwacha aka konia nwata kwacha nwata kwacha aka omele nwata kwacha o na na nwata kwacha aka Kozania nwata kwacha o na nwata kwacha aka aga na ka ọ na-alụ obili nwata odogwu kwacha ego aka nọ n'ego ma ụmụnna m onye kachukwu onye kawalụ mmadụ eriri odogwu chukwu gozie gị n'ịnụlị ya onye kachi onye kawalụ akpọsi gị n'odogwu onye kawalụ gaa na ka ị na-alụ mmiri onye kodogwu nwa David odogwu David chiela muli odogwu onye ka nwanne ma onye ka agbọsị gị n'odogwu onye ka nwanne nwamgbasi ike ya na ka ị na-alụ mmiri odogwu ego odogwu gbasiri ike nwanne m odogwu ka ị gbasiri ike na Ghana ọ dị ya onye gachie agbasị gị n'odogwu nwanne anyị agba ọsọ nwanne gị ịmala iri na-eme odogwu ego odogwu gbasiri n'ike na Ghana ọrịa onye ka agbasị gị David Chiwe esi ka anyị kelele gị right man ezi ọya ka gị na ụmụ eze na daalụ the bright man chukwu gozie gị nwa mmụọ eze ahụ right walụ ike na Sri Lanka odogwu onye kasị ka ikene gị ịnụlị ya onye ka nwanne m Nnamdi odogwu Nnamdi Odili DPO ozi polisi nwanne m Nnamdi odogwu Nnamdi Odili deploy nwanne m deploy too bad Nnamdi nwanne m odogwu deploy too bad number 1 nwanne m ọrụ m etiti Nnamdi na-emalụ mee deploy money chukwu gozie gị n'egwe chukwu gozie gị n'ịnụlị ya Chiedu Odili chukwu gozie gị Chiedu nwanne m apịtị na-emalụ mee Chiedu nwanne m Chiedu Odili apịtị nwanne m Chiedu nwanne m Nnamdi sịga ikene gị n'odogwu ego aga na aka ị na-alụ obili nnekwu ego ọrịa Chiedu Odili Nnamdi ọ sị ka ikene gị ezi nwanne Ikechukwu nwanne Ike Dairo odogwu malichi aka ị na-alụ obili Ike odogwu Ike nwa mamarụ Ike nwanne malichi aka ị na-alụ obili ịbụ the money man odogwu wanụ n'ọrụ metiti Ike nwanne Ike odogwu Ike nwanne the money man nọ odogwu malichi aka ị na-alụ obili nnekwu ego mmụbụ ha mechi echeke ego alụsị egwu ana m anagwu mbeleba mbroda nọ n'ego mma ha egwe Ikechu nwanne m nwa mmakọlụ odogwu Ikechu nwanne m chukwu gozie gị Ikechu Ikechu nwanne m Ikechu mmakọlụ odogwu gaa na aka ị na-alụ obili igwe nwanne m iwu igwe na-aga na odogwu Ikechu nwa mmakọlụ nnọọ ọrụ metiti n'ime mmuchu nsogbu egwu aka anyị gbapa mụrụ gị odogwu ego
anyị ga-enwe mama odogwu Ikechu Makolo eke igwe na-aga n'odogwu Ikechu nwanne m ibu igwe odogwu ego broda Chugozie gị nụ ịnụlịa Ọlanda ike bụ na-ekwulu ịnụlịa Gana Kenal Obili Gana Kenal Agwụla Egwu ndị mmalị ọ na-alụ na Gana ndị ahụ ka chi na-agọzi broda nọ n'ego mma ka ije kele Ejike nwanne Ejike nwe ma Ejike ịbụ respect man odogwu Ejike ime Ejike nwanne Ejike nwe ma odogwu India Kenal Obili respect man Ike Sky Kenegi Ikeju Nwa Makolo odogwu ego Nyase Sky Kenegi respect man odogwu India lalo Chedu nwanne m Chedu ga-ebu n'ogwu Chedu ga-ebu Chugozie gị nụ mụ bụ Amechi Ejeke Echinedu nwa ga-ebu ga-ebu nnekwe Chedu nwanne m Chugozie gị nụ ịnụlịa Echinedu Chedu ga-ebu n'ogwu ga-ebu nnekwe nwanne si gị ọnụ n'ogwu na-ebu demokrasi ọmọgọ ndị egwu odogwu ọmọgọ ndị egwu broda nọ n'ego mma kaije kelenu Chibuzo odogwu Chibuzo ọba agha odogwu Gana Kenal Obili Chibuzo odogwu ọba agha nwanne eke odogwu onye ameke na-aza awụ achọghị Chibuzo odogwu onye amị nwanne Chibuzo nwanne Chibuzo nwanne ịbụ nwa ọgbagha onye amị osimosa ọdịa Anjeke n'ezie Ikechu nwanne wedi win odogwu Waiwatu onye ọma mmanwụ na-echela ọnụ ya Ikechu wedi win odogwu edi win ịwatu odogwu igwe ego nwanne m onye wamaka ụlọgwe Ikechu nwanne m wedi win odogwu Waiwatu nnọọ Ikechu nwanne m ọrụ maka isi ebe ya ogbe Ikechu nwanne m igwe ego nwanne m ogbuebi n'uke inu Ikechu nwanne m izuli iri na-eme landlord odogwu Ikechu nwanne m landlord ka egwu ha bụ ọmọgọ ndị egwu Ikechu igwe ego Ikechu nwanne m oji eri ọmọgọ odogwu Ikechu Amechi Ejeke mmanwụ na-echela ọnụ ya ịnụlịa Ikechu nwanne m wedi win odogwu edi win ịwatụ nnọọ ogbebi n'uke iri nwoke na izuli enụgọ na-egwu ya mụ bụ Amechi Ejeke egwu alụsị egwu a na-aba n'ebe Ikechu nwanne m Ikechu nwanne m Ikechu ịwatụ wedi win odogwu Ikechu nwanne m ọkụ a na-arụbugo ndị egwu gị odogwu ọ bụrụ mechiri ibute ka anyị nwakọ ije Ikechu nwanne m igwe ego nwanne m wedi win odogwu igwe ego nwanne m na-abụghị igwe ego Ikechu igwe ego Tonia igwe ego Ikechu igwe ego Tonia igwe ego Ikechu igwe ego na-abụghị igwe ego odogwu Ikechu igwe ego Tonia igwe ego odogwu Ikechu igwe ego edi win ịwatọ nwanne m odogwu Ikechu igwe ego broda nọ n'ego mma ịnụlịa Ikechu igwe ego ọdịa
enji odogwu enji nnọ ije chukwu gozie gị ugasị nwanne m enji n'ịmalụ mee enji odogwu gazi nwa mama gazi Linus odogwu n'ọdịgo ma egwe enji odogwu Linus odogwu enyi nwanne m chukwu gozie gị ya na ka ị na-alụ obele ịmụlụ ya enji nwa mama odogwu ego enji n'ịmalụ mee odogwu ego broda n'ọdịkwa mma ịnụlụ ya Pasile odogwu wadazu nọ pasile nwanne m broda n'ọkwa mma pasile odogwu wadazu n'odogwu eke chukwu gozie gị pasile nwanne m pasile ọyịmụ eke odogwu even the blood man odogwu pasile nwanne m the bloody man odogwu na Ghana anya uderike nwambu abebe chukwu gozie gị uderike nwanne udemerike nwambu abebe nwọrọ metiti odogwu uderike nwanne broda n'ọgwa mma ịnụlụ ya odogwu mmadụ ka eji aka o erike nwanne erike chukwu gozie gị ịnụlụ ya ka je kenenu Chabike nwanne kele maya nwa bụ nwanne Igbo odogwu ego na Ghana Ejamike chukwu gozie gị nwanne onye ka odogwu kele maya odogwu ịbụ Jamike odogwu ego mmadụ ka eji aka odogwu ego ụdọgara nwanne m ụdọgala ojima nwanne m Ghana ka ị na-eli ụdọgalodogwu ojima nwanne m ụdọgalodogwu ojima nwanne m odogwu na Ghana broda n'ọkwa mma nwoji odogwu nwoji Ikechu nnekwe mana azụ ka ọyọma mmanwụ na-ejila ọnụ ya nwoji odogwu nwoji Ikechu Ghana ka ị na-eli broda n'ọkwa mma polo nwanne m ụbaka nwanne m David nyamụlodogwu ụbaka odogwu ụbaka polo chukwu gozie gị Ghana ka ị na-eli obodo anyị Ghana ka egwu na-ekwulu ịnụlụ ya ọla ndị ka egwu na-ekwulu ndị mara ịha Ghana ka egwu na-ekwulu ndị mara Ghana ka anyị na-ana ndị mara Ghana ka egwu na-ekwulu ndị mara ejikọ emu nwa ụmụnneke ejike nwanne ụmụnneke nneke okoye odogwu ejike nwanne ejikọ ime nwa ụmụnneke ejike nwanne chukwu gozie gị ejike n'ịmalụ mee ejike nwanne nwa ụmụnneke nwanne ụbaka odogwu ejike nwanne akasị nọ n'ọkwa mma Chibụzọ nwanne gị odogwu nwanne ebe ezi nwanne ebe ezi odogwu bụ ezi nwanne si n'oso nwanne odogwu India ka ị na-alụ obili ajọla m nwanne ebe nwanne nke m nwanne ebe nwanne marọfọ odogwu India ka ị na-alụ obili odentik onye chọna m nwanne gwara ọfụ chukwu gozie gị achọrọ m nwanne ibu ọtọ emu ọtọ nwanne mmadụ ka eji aka odentik ọgbakọdogwu nwadazụnọ chire
gozie gị edezu n'ọnụ mụrụ mmanwụ ọbagodogbe ọbalemu ndị aka na lubili ọbalemu rọda chukwu gozie gị odogwu wedezi n'ọchị ọgala elu ọbagodogwu gbagolu moto doye ọbalemu chukwu gozie gị ya maka tele nwanne m etelodogwu tele nwanne m nwamesa aka ejike nwanne m tele nina ọgba mmanwụ obi dị akwọbarụ n'ugbo ebu akwọba junior obi dị odogwu obi dị akwọba nwanne m nwanne ka onye ọma nwanne ọfọma nwanne m odogwu ego ọfọma odogwu ọfọma akwọba chukwu gozie gị akwọba nwanne m keli dị chuzi wọnụ odogwu ọfọma akwọba Nnamdi odogwu Nnamdi atịka nwaso ndị odogwu Nnamdi nwanne m mmodi ka isi bịa odogwu ego Nnamdi nwanne m Nnamdi atịka onye eze odogwu Nnamdi nwanne m egwe mmadụ ka eji aka o Nnamdi nwanne m chukwu gozie gị o Nnamdi nwanne m ụmụ Igbo bayanụ ndị obodo anyị mmadụ ka eji eji ịnụ ya egwu ka odogwu egwu ka ọgbanja nwanne m egwu ka nwanne m egwu ka ọ na-eme ala mee udoji odogwu nwa Chineke odogwu udoji Chineke nnọọ odogwu ọkụ ọbala ọra ọbala tụle dibịa ka iji elili udoji odogwu na abụ afụrụ nwanne m nwanne ndị odogwu Friday nwanne m nwanne ndị onye ọma mmanwụ na-echela ọdụ ya egbe afụrụ anyị m Nnamdi chukwu gozie gị Friday nwanne m brọda nọ na-ego mmanwụ aka nọghị m akụmụ ọnọdụ odogwu chukwu bi n'igwe Olise nya gozie gị nọ na-ego mma aka nọghị m akụmụ nwa ọnọdụ odogwu nọ na-ego mma aka na ndị m na lọdụ ka ebu abụ ekene ọgwụ ma nọ na-ego mma ediwin odogwu starman odogwu nwamweze ahụrụ ediwin nwanne m Mike Nyamụ n'odogwu starman odogwu nwa Mike nnọọ ediwin nwanne m chukwu gozie gị mmadụ ka eji ebi nọ n'ego mma ajeke n'ezie Sunday esesuo Sunday nwanne m esesuo nwanne m Sunday n'ọgba mma esesuo nwagara Sunday odogwu Sunday oyemo esesuo nwanne m gbamịata na m odogwu Sunday n'ọma egwe mmadụ ka eji aka obodo anyị onye ji aka gbọgbọ ịzọba aka nwanne m odogwu ndị aka na-alụ obili onye ji aka nwa gbọgbọ odogwu chukwu gozie gị onye aka chalịnụ ndị aka na-eli nlini odogwu ebu onye aka gburumodu nwanne Sunday odogwu ahịa Sunday odogwu Sunday kpọkpọ nnọọ Sunday nwanne m anụ onye ji aka izere obodo oyibo odogwu Sunday nwa akpọkpọ agwụghị nwanne m nwele gị odogwu agwụghị oke mmadụ nwele gị odogwu mmadụ ka eji ha aka agwụghị nwanne m
wele ego odogwu n'oke ezi odogwu agwa ịma na okwu adịrọ agwụ ilokesi agwụ nwanne m agwụ yele gị odogwu ma ngwa egbo nne nne gị gbogoli ndidi keji ebio agwụ nwanne mmadụ keji akawo ndekwu ya ọfọ eme ọfọ na-adọnụ odogwu na-adọnụ nwanne m ọfọ na-adọnụ ebe anya ọfọ nọ nwanne m odogwu ebe anyị dọnụ nwanne m ọla ndị ke egwu na-egwu ọla ndị ke anyị na-amụzila egwu aga na ka anyị na-anaghịla ụwa na-amụ nke egwu na-egwulu na-aga na-aba mana ebe a na-alụ ga na ka na ogbute ike ebe ahụ ka ọ dị chi eze ndị ga na ka egwu